atụrụ amụkwa na-ebini. Ọgwa ebini ka nwa bụ atụrụ bụ ebini makwa aka nwa. So, you want to tell me that since your father and I did not make it during our own time, that you are not going to make it? Is that what you're saying? Come and make Let me tell you the fact. I can never make anything out of my life because my father did not make anything out of his life. I am the first son of my father. On our potato, how this boy resembles his father. How this boy I am doing like my father. So wherever he is, he should start going. Because me, for what? Let me tell you, I'm going to die very soon. Because your husband died untimely. And his son should also die untimely. Here, family lineage. Here, lineage. When you talk about being one abambo, you must come on, Bambo. One of the gifts. You must make it. Because that's I have trained you. It is your turn to go out and make it in this day and come and take care of me. That is your duty as my son. Yes. Take care of you. What do you So I should take care of you. So if somebody tells you that Oba, will take care of you, what have you done for me? No, just give me. Can you give me just one thing? Look at you, you're wearing body hawk. Take care of me into Konkosa. Look at white. Your mates, let me tell you, women like you in America, they do set their son up. They will have a very big empire. Come on, food, where they give me? Why will I make it? Somebody who is living and working up on that salt, na pepper. Give your friend guy, go outside and eat in other people's house. You see how their food tastes. Nothing. And you want me to grow and make it. Come and get make here, Hey, it's your phone. And now we're now putting Maringa. Oh, Imananka put late last year. I don't know, Katakana. I was always spam. I hear going to go. Oh, no, I'm going to look at you. I will ndento. I want ndento. I na akọrata mkpụrụ obi. I chiri mkpụrụ obi n'ala n'iyi. I chimaga na alaeze. I na emote. I adịkwa emote. I dey enupu. I na emekela. I dokala mkpụrụ obi dogre ya chukwu. Gishigwa na ọnwụ so anya agada atọ mkpụrụ obi ga nwere ya n'ike. Uwa mkpụrụ obi ghọrọ gị ya. Gbuo ya na alaeze. Maka asụ akwụkwọ nsọ ọsọ. Nwedị uru ọ ga-abụra anyị wụ ụmụ Chineke n'ọnwụ ụnụ ndị mmehie. Otu no go no one n'ime mmehie. Amami bedrela anyị. Mana otu anyị biro gba asọ ọnụ gbanwe. Ụnụ wụrụ agbanwe lekwa ọnụ lekwa abụmọnụ. Ọwashi. Otu a. Kpughere ha akwụkwọ nsọ. Tupu anyị gaa n'ihe akwụkwọ nsọ kwu. Nwanne m nwoke, o nwere mkparamagwa ịkpara ngwa. Ọrụdụ Chineke mma n'obi. Nga ọbụla ahụ nga Chineke nọ, ọrụdụ ya mma n'obi. Mkparamagwa ha
ichete echetele nwere nwoke si ngwa lelee nyelu kpọghụ si gbadata ndị nta abịala aha tọrọ ya mkpụrụ obi unu eleghị mere ka gara rute ngwa m na-eche ka isi kpana anyị otuto dịrị Jesu na ebe ha hụrụ onye pakọ ga-abịara pakụzi pakin hụla pakinsin o Chineke alakịrị ọrụdụ ya mma n'obi ọsọ ya nsọ ji apakasị ị na-eji pakin etigo ma agbọbịa n'ọnwụnwa ọnwa ka itire n'ọnwụnwa ya dapụ n'okwukwe ha edire gị na akwụkwọ ndụ aha si mekwa gị na akwụkwọ nsọ ya gana site na mbido akwụkwọ nsọ wo Genesis ya bụ akwụkwọ mbata gị ruo na Revelation ya ụkọ ọpụpụ nke ọpụpụ onwe otu onye ozi pakịrị onye nna Moses ọpakịrị wara na-agba Elijah ọpakịrị Saul Paul ma wụtụ mgbe ọ nọ n'ime prison Nebukadneza ọpakịrị n'ole Lazarus mana ọnwụ ruo mgbe ọ nọ n'ala ili na graves apakịwole nna m iji etigo ma agbọbịa na high jobs ụlọ ka Chineke nna mezie okwu biko ihe ọ gwụrụ ọnụ ụmụazị ibe ọnụ ihe a na-apakụ moto apakụ ego na bank apakụ ihe ọma ihe bịara pụtara ụwa ịpakụ ukwu na-ebuli ihe ogwu kwa wa ibidoro aṅụ ọ bụrụ onye ibi dịrị onye ti na-ebugo ihe ebu igo onwe gị nsogbu n'ahụ ndị ibi na-ejisi ike na-aga ọgaranya ihu ka ha gaji ije eche na ha dị a na-agaje gị nwa okorobịa ntakịrị ka agara na-enwedị ihe nọgụ n'ime gị na-ebuho gị otu ibugere mmụọ Chineke si gị n'ime mapụ ya bụ ihe iji aka gị bụpụ mmụọ Chineke gị laa n'izu ọrait Chineke akpọọ gị ọkụ ọrịdị mma ihe na-agwa unu were na mkpụrụ obi ọ na-enye Chineke maka akwụkwọ nsọ tupu mgbe anyị nọ n'ime ụwa otu anyị nọ anyị ma ihe anyị hụrụ n'ụwa anyị si mba na ike ụwa agwụla anyị na ihe anyị wụwo kandidenti enigwe ọ bụ ihe anyị wụ anyị wuru onwe anyị rutuo ihe anyị wuru rutu n'ime Kraịst anyị rigo onwe anyị lekwe tapụ mgbọrọgwụ ike nriga Sista Mary anyị rijilago onwe anyị were eru mmiri n'ime Kraịst ọhịa iwu mblaka anyị kwa ebibiriri kpọkịrịkpọ rigo onwe anyị ote Chineke ji anyị kwara ngwa ọrụ ihu mkpụrụ obi anyị dokwosiri taa obi ọbụla jiri nchagharị anyị dụrụ ya ote lekwe ya na alaeze anyị tala gị adịdị nga anyị gara hapụ ịtọ ntọ ọ bụ ihe eji mara anyị ọkwanụ nga anyị ga-anọ anwụ njirimara anyị ọwụ ntọ ịnụkwa ngịrịga ndị anyị niile anyị ga na-atọpụta mkpụrụ obi atịghị ya n'ọkụ anyị tọpụta mkpụrụ obi azagwele na ya aza anyị zalia wụ na anyị zalia there is no revolvement adịghị revolve ya thank you so ihe anyị na-eche ịkọwụrụ n'ụwa unu ga-ewuru onwe ọnụ chaji anyị na-echukwu nye na Chineke onwe ọnụ hapụga na ịrụrụ aka hapụga na ngwa ọbụla nwa okorobịa gafee ihe efu ọwụdị ihe ọma mere na ngwa ọbụla gafere mmanụ nwoke ọbịa ka a na-achịkwa gị ego ọbịawụla hey my lord and my lord gịnị ka ị na-ekpe ihe nke my lord and my lord ọwịla onye mkpughe o kpughere ee ka ikpughere ka mma onye ikpukpu kpughe ebe a ihe kpughere n'isi m ọdọ mmiri besaida ọgbala na anwụ ọdọ mmiri besaida adọghele gị ọchị ga-egherele oge oteto ka agbakọla ha aka ote were ọdọ mmiri ote pụọ he gị ọchị ihe niile na-eme agbalị ya na anwụ afọ ole ka ere 25 n'ekiti oshi ka ị nọ n'ekiti ya 25 years ihe awụ ọnwa oshi
afọ oshi ihe ito ihe na ugbo in the middle of robbery nrụrụ aka ya wụ robbery iwu rọba ihe wụdị awụ gịnị rọba etim sa ngụ na nna hụ si ya afọ na-eji atawa ebi ihe afọ na-eji amakpụrụ be mmadụ meme ya ote ihe afọ na-eji ahụ mmadụ n'ụzọ ote ahụ ma ọṅụ hey ịlala n'iyi mkpụrụ obi gị n'idiri mkparanya na-eke ka ọkụ mkparanya ga-ala n'iyi mkparanya ndị my lord ama na agba ọ na-ata aka one side ọ ta aka onye pakwel na-ezi m aka pakwel nwaanyị guzogo n'azụ ọwa onye onye guzogo n'azụ onye guzogo n'azụ kwa ọnwụ onye ahụ ọwụ onye ọwụ nwunye m ahụrụ gị nwunye mmanụ hey no wonder iji apak jege wele ọ bụ di ya mere ihe akpụbiri isi eriji oge ọnụ di ya emene gị aga ebu unu n'idire ekpere ekwesịrị iji ekpere dị mma ote kpepụta ọnụ n'ọkụ mmụọ chiri ọnụ ote chilaga ọnụ n'ala eze ngwa mechie na anya ka anyị wụọ na ekpere n'isi ngwa anyị ji aka anyị hụrụ ha ote ọga ha n'ime ọkụ ngwa anya ọnụ mmechi ọ bụ n'aha Jizọs onye ọ na-arapcha ya onye ọmụkwa anya n'eluigwe oge ji arapchụrụ ndị oyi nwere obere oshi nọcha n'ime ahụ ha na-arapcha ọdọ mmiri Besaida dọpụta ha machi mgbe ha nọ n'okwu m gbalaga adịghị onye ọdọ ha ga n'okwu eguzi ha lekwa ọsọ gbawa ike ọsọ ga-agwụ ha ga ha agbabido ọsọ tem ya gbagbuo onwe ya n'ọsọ lekwa ha lekwa relay race ọ ihe a ga-agba relieve race maka akwụkwọ nsọ gwara anyị n'akwụkwọ ndị abụ ya wa akwụkwọ ndị abụ ya wa akwụkwọ Rom ya wa akwụkwọ ndị abụ so akwụkwọ ndị abụ Chronicles akwụkwọ ndị abụ ọwụ nke m bụ n'obi nwoke ahụ nke na-anaghị gụrụ esi anyị gụrụ ihe ke ele ahịa Leviticus mba ụdị Leviticus ọ nwoke ke nwoke na-anụ ke na-atụzi ilu onye ilu Lamentations ndọgọ ngụ onye ilu ọ na-akwụkwọ idiom brain go ọrụ ewezigo ọkpụkpọ oku na akpụrụ anyị zakwala anya bụ na anyị ada azarị chukwu kpọ ha anaghị ka ọ kpọcha na gị wuru onwe gị ote nye ya nwa mgbe ntotun anyị na-eme signs and wonders akwa nne nwa mgbe nta anyị na-eme signs and wonders mụ na-agakwa ya anyị ma abụọ anyị na-eme signs and wonders daalụ ọnụ Chineke nna dịrị m otito ọkpụkpọ oku nwa ihe dịka ife Chukwu ọ tọrọ ahụ nwere ife Chukwu ọ kakwanụ mma mgbe kemikati dị mma na adịbe mma yọng mana ihe ọ jiri dị iche wụ na ote m fewere mgbe m dị yọng ụdị aka m na-anụ ụtọ ya mana enwere ebe na-aghọta enwebe ịgaje mgba na-aga anyị gara na bus stop wee ngwa ọwụ asịdị m sọ ụkwa onye kara nka na onye si ịsọ ọkara nka ọwụ dị sasị m na ịkara nka ihe m kwugewo so afọ agbagotela ebe ị nọ karịa ebe m na afọ m ribu uke afọ wube staircase ngwa uwe okwu atụla m n'ọnụ ihe ọbụdụkwa ụka ọjọọ ka m kwuru ihe m sịsa afọ agbagotela ebe ị nọ mana ke m abịabe m abịa anọbeghị n'azụ na-abịa ị ga-ehulalụ ka ede na ndụ gị niile n'aha Jizọs sị ma ihe na-eme were ọkụkọ ụbakala
nna anyị ga-anapụta anyị. We are more than kankaro. I will kankaro. I will catastrophe. What if it's me? I don't know. I'm not going to go. What if it's You go tell them Samsung Galaxy. 250,000. And go pick up. Please come manage 300 for the meantime. Man, Day one. I will. I will then to Nimechu. I not from Ruby or La Chorella. I will retire all my analysis. Or I could be. Furia. Football here. So, Yabia Warrior. Over quite Jipia. I have an open. I check a long group in an alley. I don't like program about my own. Bupri on your wine. Yana wrote to near you to Brekonungozi and Megan. Tabia Warrior. Yes, a Kai John or Zodiki Bear. Obera Jojo. One day. Biko. And I just work about so quick. Matama Bobby. It will you win. Oh, yeah. Ijikla na apa ya kangana pampu afọ ya ko lubu fiver gini ni emu ya ka irumiri mblaka ya nọkwa na asem status onye akpọrọ akpọ na enege eze ka nwanna nwere gina afọ ya onye owudin Papa, ilechi na obere nwa dị ka m isi m di. Ba irube m ilu di. Onye a my man friend, my honey pie, my sugar daddy. Hey. Ijowa. Wa gbarola ka mmiri. Ahịa ndị. Wa gbarola ka mmiri. Na kikuno jaju ihe nka. Ọ gbasara gị. Ọwa ka ị na-agbarọ, ọwa ka ị na-agbakechiri ọnụ. Ịgbarọsịrị ndị alaeze ọnụ nwara na-agbanụ. Ịhụrụ ndị alaeze uwe agozi agozi gị na-agwa ya okwu any house. Ịṅụrụ kai. Don't be sarcastic. Don't be. We are sisters. Kelly. Let you motor. That for a line as give my one coat. Yanongam not Tonogo Kif. Autumn. But Charian. One way, one hour, and your money. Will plan George and a jagami to no marker. You may go and answer here. Judge. You don't worry, go handkerchief at Bagan. Etigen as though time is a gap Bagan. Get Etigen as a gap Bagan. Hobble, get with a plain judge. One more to get to send the son. You don't have from Gamobo and not Ariaga Caria Boom, Ariaga Cagari. And then they go test there in Mutana. And I'll go one day. Get empty la ulo. We get back get say na. Ozuma beke. Ya ga ka ni get say na. Ya baga ka no get say na. It was one beke. Enyi me ma hige ku se ba po. Ebu ge lumba. Ebu la logo mba. Ndo mo ri aka me ihe ha na. Okwago. We pray. No ho yoga. Ino nga afọ di onye odaka.
eriri anya aka na akpa obi eriri anya n'isi eriri anya n'ahụ ọnụ mgbe ị ga-alụ ka akwụkwọ kwuru ya akwụkwọ ahịa ha nna na akwụkwọ ihe a ọsọ what a man will you must reap kere ka ị ga-aghọ gị eriri awa dị onye ọdọ esikego 1 day one full days dị ga-apụ ị ga-ahụ ya anya fọwa ya nọ for this radio anyị fọtọsi ọnụ anyị lele onye ga-afọtọ ndụ fichọ ga-afọtọ ma fichọ ga-afọtọ ma afọ akpọda ya oku lekwe pọgatrị lele ahụ ọnụ jezi ozi ọma ilo west ime sak dị mkpa ọma ha ka gbasara gị kwewa afọ ka nwa agwọ ọhụrụ ga-aga ihe ọkịrị ka su eme ezizi akwa akpa na ibu kwe hụrụ akpa na iko katọn ka a ga-eji ebunwu buru alụgodi buru egharịgha ahụ ihe niile ya pụtara na ahụ nwoke na otu ebunwu ya n'isi ya kwụrụ atụpụla ndị ọnụ ka ihe na-ekwuri ka asị gị ga-egotere m da iPhone atụpụkwala ndị arụ ọrụ okwu eme na gị kwuru maka ihe onye akwuru ihe onye akwuru emekwere ka ichenji obi gị okwe m na-agwa gị uche gị dịkwa ya o nwekwere ike uche ya dị ya n'oburu ahụ ọ na-achọ ihe ọ ga-eme ọkọ na ka ichenji obi uche gị dịrịkwa ya